Nwanne di m nchekwa na mụ na ya kwụ na-asịlị m asị. Ofu nwa agbọghọbịa sị m na ya nụrụ di o, mana di ya anwụgo, ịghọtago, na nne die na ụmụnne die ndị nwaanyị na-atalị ya very well, na nsogbu adịrọ, mana ndị nwoke ịmagolu n'ife dị na ya nọ na ya na fa akwụrọ so ọkwana ya. Mana this particular girl ya dị ya na-abụ na atọ ịmagolu na-atọ nnọọ ezigbo ụtọ, nọgidekwa anya sị na ya nwetara admission na nursing school. Hey, nye tie sị congratulations, kenesie Chukwu. So ọ dọgidekwekwa anya sị na ya fụrụ di ya ga-anụ, ya sị wow, congratulations, Arize Chukwu o, ịghọtago. Ọ dọgidekwekwa anya wee sị ya na die chọrọ ịgba nkwụ ya, mana ya nidile ego ụgwọ akwụkwọ ya ga-akwụ for nursing school. Na ya chọọ ka ọ kpali ya alụ ofu ego ka ha nwere, mana ihe na-abọbụ ihe dị ha n'iru, wichi ịgba nkwụ ọ ịkwụ ụgwọ akwụkwọ. Ya wee sị ya na ọ kakwa mma na ọ kwụrụ ụgwọ akwụkwọ, na ịgba nkwụ adị elu ule mgbe ọbụla ha ji wee kwadote ha agbaba nkwụ, ọkwa ịghọtago. Okenesie nye si na ọnya ka ya ji wee laiki anya. Oge ọbụla ọkpọ ọnya si ya biko nya chọọlụ na ịmagolo ojenti 2k, ojenti credit, ojenti nke a, ịmalụ ụdị ha afọ ya na-enyekwu ya asa onye nọ skuul. Na sinsi di ya nwụrụ na ya nyenụrụ nne di ego, ya nọgide one day na enwere ife a na-alụ ya ga-asị na aka siri eke too much, ya sị ka anye nne di 5,000, ịmagolu 5k, na etu di ya na-enye ego na a na-eme isikwe na nwa ya. Ya wee kpọọ nne di esi anya nye akaụntụ nọmba ka ya nye ego. Ọ sị ya mba, ya nye that girl, emechezie ka onye ya wee send alụ the girl ego ka o nweta the money. O ghere ya ọnụ, ọ sịrị ya thank you, nwere ihe okwu. Ya nọgide wee kpọbịa sị ya nwaanyị ka ihe ị na-emezikwanụ, ọ na ikwetara ego nwa. Ọ sị o na ya nwetara na ya dosọrị na ya lofuru elofu ịmagolu ndụ ụmụ akwụkwọ. Ọ sị m na nke kasị njọ bụ ya kpọọ ya, ọ sị na ya nọ na hostel, ya mere naanị ama ibi ịmagolu oji maka hostel ịba nke na-akọ ọtụ dia calls, ya gbakwa nkịtị na o nwere ife mee na befa nya mgbalụ daa na be nne ya. Ya wee sị ya biko na mama fa ama njewu mgbalụ, ya biko ka o jeelu na ede mgbalụ, o kwete na ọ ga-eje, o mesịa o jere de mgbalụ. Ya jụọ onye ọsị ya na ọkwa ndụ ụmụ akwụkwọ exam nke nwa kọmand na ọkọjusi ya. Ya sị na nsogbu adọrọ. Ya wee nazịa ka a ga-eme de mgbalụ, ịghọtago, maka ya sị a jigodo ka obele elu ndị be ndị ya bife emebe mgbalụ. Ya so wee yọbịa akwa nwa, ya wee chịla akwa nwa wee kponye chenye wee natabakwa. Na mgbe izizi ya jụrụ ya ife dị ya na-alụ, ọ sị na ọ na-ele ọgwụ. Ya jụkwa ya the second time, ọ sị na ọ na-ele akwa. Ọ sị m ịmara na ya mara nke a ga-ebelieve. Mana ofe ihe gbalịaghalị na mgbe ọbụla ọ na-akpụ ya na o ji different number akpụ ya, mgbe ọbụla o ji different number akpụ ya. Ọ sị m nne na enwere ego mana ya na-enye this girl credit ka adụ nnọọ sure mgbe ọbụla ọ na-ayọ ya. Asị nwata akwụkwọ na-emeli ekpele ịgbagolunu na ya mụrụ na ihe a niile bụ asị, ya ihe ọ na-asị na tu ekere so kwanya until one day due to na o ji different number akpa ya wee were one of the number wee kpọọ ya nke ya ji afịa wee save. Enyi nwaanyị wee pikie ya wee sị ya na onye dị otu ka abọsị ya ya maalụ onye ọ bụ. Ya wee sị ya biko na ya chọrọ ka akwụli nwanne dị eme gaba school. Ọ sị ya which school? Na nwanne di ya bakwa skuulu ma ya fọzịa na ọlụ aka ka ọ na-amụ. Ya sị ya yes. Hey, si bi mara this girl ga-abụ, ọ sị na ya akpọge nwa na daycare, na ya ga-eje skuulu, ya nwee lecture, ya mee nna. Ọ sị ya idosho dị girl sị ya na ka o si asị nọọsụ asị ka ọ na-asị. Ya wee sị oke kekpede maka die na ele ọgwụ. Ọ sị ya die na ọlụ ugbo ka die na-akọ. Ọ sị m na ọlụ ugbo onye na-agwa m na ha na-eme eke ego n'ọlụ ugbo, na ha na-eme eke ego n'ọlụ ugbo, na ya kpọrọ ma ife this girl ji asịrị asị ọ maka 2k 1k credit ya na-ese ndeli ya, ka ọ bụ na this girl ajoinigo ụmụnne die ndị nwoke wee na-achọkọ sachati ya ife niile. Na ya gbara because na ya trust this girl na-akọli ya ife niile. Mana ihe anụgwa m enu ka enwere ike ịma why o mebụlụ na this girl nọ na ndị ọ na-achati ojekọ ọlụfa, na enwere ike ịghọtago na ya mara ife a ga-eme na ike gwụrụ ya. Ya wesị ka amala ife ndị mmadụ lụ na this girl ekwetara admission ya fọzialụ
n'ọnụ aka ka ọ na-amụ na otikwu nwa ya na daycare na di ya ada ele ọgwụ ihe niile ọ gwara ya bụ asị asị. So nwanne m, kedu ife ilu? This girl na ọdụgo ka ọ nọ na ndụ ya ka ọ na-anachata okwu n'ọnụ ịgbagonu kọdụgo ka ọ nọ na ndụ ya na-asịrị asị maka 2K 1K ya na-enye enye anyị ịgbagolu na enwere ike ịghọta ụdị mmadụ na onye jụọ onye ihe anụnwa menụ ka onye just gbu ya nkịtị gụnye ebe ọ gụnyere ụmụnne die ndị nwoke ka udo wee chia ahụ ka e wee mara ihe na-eme na ndụ ya ka onye ka ọlụ mami ya ọ ka ọlụ nwanne ya nwaanyị nke ọzọ ọ sị maka na ya na-eme isi this girl maka na ya were like a sister ka onye just gba nkịtị ịgbagolu wezienụ nwayọọ na-esi maka na ya ghọtara nke ahụ. Ọ bụrụ na ị ga-esi ozi a nwanne m, biko gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu this woman aka iji ma ife ọ ga-eme ma nyekwazialụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.